babi amadu mo kakasako oke wi mo je chamba kosiaba aso kosiaba riwe na to ya hapo kakasako ibere ime bageri so kakasako ibere ari ni fe ande onye boso o kosiaba na obo amadu kumo kakasako aso ọnụrụ gbogbo nnechi echemba omere ọha kemgbe amadu kwekọrọ ya ọgwụrụ ya na ife nna ya ọgwụrụ ya anya nna aso tosi abamere oge aha aka